Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu nwekwerechi nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịalanụ m ihe ụmụnne m anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwa mba nnọọ nza ya sị m na m nwere akụkọ n'onunu gbutowara ya ụmụnne na ọwụ akụkọ ntọala ya wụrụkwa ihe nṅomi kwa n'elu ya akụkọ nọ n'ebe ọ na-ewute ebe ọ na-agbawa ya obi n'ụlọ ma ederele ya okwu n'ugbo ọnụ ya gaa n'ihu sị m na ya dị only 2 years old mgbe mama ya nwụrụ na mma ya nwụrụ ọnwụ ihere na mma ya nwụrụ ọnwụ mere nọ nna ya jiri jụ ya lelee n'ụdị nna ya jiri jụ mama ya na mgbe mma ya na mpa ya bi na Aba years back na ha bi na Face Me I Face You wagon line ke 15 rooms line ke 15 rooms ha face onwe ha more than 30 people original Face Me I Face You onye ọbụla jicha nwanyị ji ụmụ each room kpo nwanyị kpo ụmụ then mama ya rụkwa n'ime ya onwe na gị to ime he nene mma ya rụ ruo otu ụbọchị nebo ka efesiri mma ya ka efesiri room ka efesiri mma ya directly ka efesiri room ha nne na nna ya the woman na-ere ọgụ n'ime ahịa ọ chọkwara na ịga ahịa and ndị niile bi na yard ha apụchala onye ọbụla gawarala business ya mama ya rụkwa n'ime atorugbuge n'afọ ime 5 months according to akụkọ ahụ then nebo ha fesiri ha the woman chọrọ ịga ahịa ya ewepụta ego jiche ịga ahịa denwe n'elu tebụl were ihe tụkwasị sị ka ya ga ahụ ahụ na bathroom ma jikere bịa gawa ahịa ọ ya ka ọ gawara ịwa ahụ ọnụ ntara mama ya eyeripụta peghe ụzọ pekpo n'ime mụlọ nebo ya anụ ntara sacha buhelie nwa ihe ọ tụkwasịrị ego ọnụ ntara hụ ego ahụ na were ego ahụ ga-ekpo ihe n'ime mụlọ ke ya ọ ya ka nwaanyị nụ ntara wakwara ahụ ọcha yiri nwe ihe jikere ka ya were ego ọnụ ntara nga o dewara hụ whe ego ya etie sa ya elegharịwa ha anya bido fokashwa n'ime mule ma ọ ga-awụrụ ya ewepụtara edenwe emecha wepụ ọha ya na ya dị very sure na ngala ka edewere ego na ya ewe ego ewepụtara eji agacha ahịa ugbo ene gụnwakwa ya gocha edewe nga bịakwasị ya roba sị ka ya ga-awa ahụ na ọwụ oke batara ngala ugbo buru ego ka ọwụ ụzọ batara buru ego nwaanyị nụtara egughee ụzọ ya pụta na paseji ogologo paseji ụlọ onye ụzọ niile agbachicha na ụfọdụ na-apụ 4 o'clock ụfọdụ na-apụ 5 o'clock onye ọbụla apụchicha na opposite ya wo room nke mama ya na papa ya the woman akọrọ aka na door onye nọ gbotoro n'ala nge gbotoro n'ala na ọwụ mama ya mpa ya pụọla onye ka ọ jụra mma ya si ya biko na-enwe onye ọhụrụ batara na room igbo ene mma ya sị onye nọ na ihe higo na ya welitebede isi olu na ọhụ kọndishọn ya na ahụ arụ ya mma taa na ike ya ejicha ha ahụ ya enwetaghị ha onwe the woman agwawa ya so nwa onye ọ nọrọ nkụta ya ma ọ sound na ego ya dewere n'elu tebụl nga ugbo onye bịara bịa kpaka akpara ya sị ego kwa mma ya si the woman ego kwa ha ego n'otukwa ọfụma the woman sọ ihe etu ọfụma ya dị strong ya dewere ego si aga ahụ ahụ ego ya jichi ịga buru ogo na bush market mma ya sị na ya ma ha nye na ya hapụta ka ihe togodo ụra na ahụ ghasara aghasa nwaanyị nọ ntara gbapụ oso krọs ofe n'ihi na landlord ha bikwe nga ahụ mana ọrụ ụlọ ka edere ha azụ ya krọs ofe ebe keke landlord ka ga-akọsara landlord ha akwa n'onye ngwa si na lekwa ego ya wepụtara ugbo onye ya eji agaja ahịa ya onye batara n'ime mụlọ ebia were ego landlord ya chịwa chigburucha onwe si ya nwere ike ime entertain na anything na ọhụkwa ote ha nọ nga ha na nọ ifunu nwoke onye n'ime ha nga kporore nwunye nebo ya lakpuru na nke ha ga-awụri okwu na ọ onye sụkpụrụ lakpo mana ọhụ na oshi ihe anaghị entertain ebe a na ọ dịghị possible na ya lawa na ha lozutechaa n'abalị ka ya ji aka ya bịa jụọ ha ajụjụ nwaanyị nọ ntara luwe landlord ha egherifete n'oge abalị bịa kpoo meeting ha niile apụtachia ya jụọ ha sị lekwe nebo ha nọ bịara bịa kosara ya ọ sị ego ole ego rote n'onunu na ọ na-efu ego edewere n'elu tebụl sị ka ya ga-ahụ ahụ mgbe ọ na-aghọchina ha pụtara ego ọnụ ntara n'ụwa nga na ha biko onye mana ọnya wa ji ego ahụ wepụta ya na ụmụ nwoke jụọ ndị ke nwunye ha ajụjụ ndị nwaanyị jụọ ndị dị ọnụ ajụjụ na oshi agaghị adịghị welcome na compound ya na owo ofu mkpụrụ ihe anaghị eme accept
na ha ga-ajụ onwe ha jụọ onye ka eji ego ahụ ya wepụta ya n'obi ọma. Ya ka landlord kwekwara ihe ntara kwucha nye ha 7 days na ya ga-abịaghachi after 7 days. 7 days eruo, landlord abịaghachi, enwe onye kwetere na ya ji ego ahụ. Papa ya jụọ mma ya ihe niile ọ na-ajụ ya, onwe onye kwetere na mma ya kwetere na o kweteghị na ọ hụrụ ego ahụ, o kweghị ekwete na ya hụrụ ego ahụ. 7 days landlord nyere ha gacha, landlord enyeghekwa ha 3 days again. 3 days agacha, ọ ya ka landlord gaziri n'ime village ya gege buru nwoke dibịa, nwoke buru osisi agbara ya bịawa na compound ha. Bịa nga na n'ihi na that day according to otu eshiri kọ akụkọ na etiri that na onye apụkwala, na ya na-akpọta onye ọbụla na-aga ịṅụ iyi gbasara ego a, na ya na-akpọta somebody ọ na-ahụ na ihe na-ahụ na mmụọ, na ọ dịbekwaghị late, na onye ahụ na ọ ga-abịa the next day ya wụ Saturday, na onye ọbụla nọrọkwa around, onye ọbụla nọrọkwanụ around. The man agarakwanụ bịa, the man na-abịa eji gbaa dị mkpa ka anụ na-eji wuruwuru according to nwanne nwoke otu akụkọ shiri kọọ na that man na-atụ ụjọ. Ọ ya ka ọ bịara jikwa n'osisi ihe ya na eji ha aṅụ n'iyi n'aka bịa buru oche nọrọ ọdụ. Ihe niile wu bi na compound ahụ apụta line ya up, mmadụ taa ka line shiri ebe eruo na mgbada ya agaga ha shi n'isi line ahụ, elecha ha anya na mkpụrụ anya, elecha ha anya na mkpụrụ anya, elecha ha anya na mkpụrụ anya, legide lerute n'isi. Mgbe ọ rutere ebe mmanya guzoro, bido lewe mmanya guzorogide legide mmanya, lege mmanya jụọ mmanya sị nwere ihe o nwere ikwu. Mmanya sị mba, mmanya tewekwere nwere afọ ime and ọ nwa ahụ ọrụ ime ka ya ga-eto. Mmanya sị enweghị ihe nwere ikwu, nọkwa enweghị ihe nwere ikwu. Ọ gawa ha, ọ naanị mmanya ka ọ jụrụ ajụjụ ahụ, ọ jụọ ahụ onye ọzọ ajụjụ ahụ. Mmanya sị enweghị ihe nwere ikwu. The man na-agafere ya garuo dandan lụghachita ha were ha oche n'oru ọdụ fesi ha niile gwawa landlord na onye ji ego ahụ na ọ na ngụrugbu ene ya wee sụ ha niile na ha lee ya anya n'ihu na ha ga-ama na ya bịaghị igwu egwu, na ọhụ 1 naira ka eji akpọpụta ya ebe a, na ọwụ ha obere ego ka eji akpọpụta ya ebe a, na onye ji ego ahụ ọ dịbe late now, na onye ahụ chi step out ugbu a now step forward kweta na ya nwa ji ego na ọ ga-adị ndụ, na ihe ya agbara ka ya anaghị egbu echi, na onye ji ego ahụ ngara ugbu a na-aka korokoto ga-agba n'ihu ọja n'ihu mmụọ, na ọ dịbekwe late to avoid ikechite obi gị mechaa gị gbara gawa na chọọchị, na ị gaghị ahụ ụkwụ iji agba aga na chọọchị. Ọwụ na ọgụnwa ji ego ahụ kwupụta ngara ugbu a na-akọ ihe niile ga-ahịọ, nga ka mmiri ga-aba, nga ka ọ ga-ezu, ugbu a ka ọ ga-agbacha, na onye ji ego ahụ pụta enwe onye kwetere na onye ji ego. The man ewere osisi ahụ gbotowa n'ala sị ngwa one after the other, onye o rutere na tọn ya ekwuo sị na ya hụkwala ya were ego na ọ nọkwa na agbara ya enyefe osisi, onye fee ya gawa ebe ọ na-aga. Otu a ka ha bitere inyefe osisi ahụ, onye bụ ya ekwuo sọ ọkwa ya eji ego na ihe agbara na ogbuo ya enyefe osisi, ọ bụrụkwa ya eji ego agbara na ogbuo ya enyefe osisi. Onye ka ịnụ dandan eshi ebe ahụ move pụtawa. The man na hush sele ebe ọ na-aga orubeghị n'aka mihram line dị too much about 40 something tenant ma ha ma nwunye ha ya eshi ebe ahụ pụtawa. The man sọ gịnị what is going on? Ya sị na ya chọrọ ịṅụ ka ị gawa business ya na-aga na ya ihe na-eme na ọ na ya n'olu ndị ka ọzọ adị worried, ha sị na ya chere na one after the other. The man sị ya gaghachi na line ya na ya ma na ọwụ ihe eji ego ahụ, ya gaghachi ebe ahụ mgbe o ruru na tọn ya, na ọ ma na ọ dị ya ngwa ngwa lehe ga dandan ga na ya. The man aga ebe ahụ ga na ya kwa na line a na-aṅụ iyi one after the other. Ogbuge ekwe na oge according to otu esi akọrọ ya ọsọ esi kọdị akụkọ na onye bịa sị ụkwara ya eji ego a nwa ya tụge na agbara na ogbukwe ya enyefe. Ọ ya ka ha ṅụgide o ruo the woman ga-aṅụ before mama ya. The man akwụsị the woman jụọ ha mma ya again so nwe ihe o nwere ikwu. Mma ya sị ihe dịka gịnị na ahụ ihe ọ na-ajụkwa ya na ya like ya na ya na condition na ya nọ na ya eji ha ahụ na ya kpụgburigo onwe na-elekwa afọ ime ya afọ ya bụ isi ya ọnụ n'ala. Ma ọ bụrụ ma nwaanyị odewere ego n'ime ya mana ya just doruo na-atụgbiri ya enwetabekele n'onwe ma ọfụkwa ibilite bịa tụnwe ebe ya na gị iwe ego na ya ezube echi mgbe ya wụhụ onye ochi ezubekwana mbọ. The man asị okay no problem. Nwaanyị nọ ogwuecha ihe ekwucha, nwaanyị nọ ya n'akụkụ abịa ṅụọ ka ya sọwụrụkwala ya were ego na agbara na ogbuo ya enyefee ya gawara onwe ya ahịa. O rutezie mama ya n'aka, mma ya gara bịa sọwụrụkwala ya were ego ka o metụ dịtị n'aka. The man na hush ya gboja mma ya sị na ọ dị ka isi mebiri ya.
no ndị na-aṅụghị ya before aṅụ na about 10 people aṅụ na ihe before ya nwa na enwere ke metụrụ ya aka ọwa hụ hotel esi eme gị ọ chọrọ ịnwụ gwa echichi metụ ihe aka na ọ ngefe ya enyefe ọ gị metụ ya aka ya gwa ya metụ ya aka mmanya guzoro ha oto mmanya ga-enwe isi na ọ bụrụkwala e werere ego nwaanyị a na-agbara na dochia ya nwa ibu n'afọ n'ọhịa mmanya kwuru onye dibịa ahụ tie gbazie nkịtị ozugbo mmanya ṅefere datin ya para aka n'afọ tie lelite anya elu tie para aka n'afọ ihe ọzọ ahụrụ n'ụkwụ ya ọwa ọbara sowo ihe ọzọ ahụrụ kpom nwatakịrị adapụta eriri afọ ya esochi achịchị ihe niile mmanya ka chịchị ihe niile ma nwatakịrị adapụtagone ya na-abịa jezi ebe dị mmanụ nọsi obiko na ọgbaghara na ya gbaghara na ya onye were dị mmanụ ya chọrọ iji aga atinental na kemgbe afọ eji ha rute nga erechisaba n'ụlọ ọgwụ ọbịa were ya ihe ihere a na-aji gakwala ụlọ ọgwụ wale ụlọ ọgwụ ya gabe na enweghị ego di ya denwere eji aga ụlọ ọgwụ na onye were ego ya ji chikpụrụ onwe ya gawa ụlọ ọgwụ asụ dibịa agbawa ya na ọwe foolish woman bịakwuo dị wicked nothing not the smart na ya ajụrụ ya ajụjụ ugboro abụọ mgbe ya bịara nga okwu ya gwa ya na ọ dịbeghị late o kweghị ekwu ọ chọghị ga emetụ ya aka ka ọ werezi aka ahụ ya ma ihe ọ chọrọ imetụ aka na ọ dị ka ọma ihe gbasara ihe ime mmụọ na ọ chọrọ imetụ ihe aka ka aha awa ọkụrụ ya ọ ga werezie nwa obu n'afọ gbanwere isi onwe ya na ọ gaala the reason ihe ọ ga-eji anwụ because gịnị ọ gara aga kwege innocent child and ihe o jiri mee o filiri na ọ ṅụcha ya ọ banye n'ime ụlọ ga-apụọ ime ọhịa o ji were nwa ya o bu n'afọ were gbanwere isi onwe chefuo that na nwa ahụ dị innocent ọ bụrụ na o ji ọnụ ya ṅụọ ihe ibe ya ṅụrụ na ọ bụrụkwala e werere ego na agbara na ugbo ya na bifo agbara na-ebilite igbe na ya ga-akọli ya baka na ihe ọ ga-eri ya na o wee menala agwapụ ya ha gbara ha ya agwa ya eme ihe a ga-eme kwuo ihe a ga-ekwu ha hapụ ya ga-egbu ya ọ wụzi ndị nwe bịa emere ya omenala mana ọ ga-aga koro nwa na innocent child o bu n'afọ ha bruzo docha nwa ya n'afọ na onwe ihe a ga-edote na ihe achị n'aka ya na o wee riri afọ na ọ ga-anwụ ya kwụbie kwụọ mmemme kwụọ rọrọ dị mana si kwuchiere ya ozu ya na ndị nwe bịa mere omenala bifo ha eburu ozu ya ma ọ wụ ya na dis woman ga-akwụ ya ga-eme ka na ọ kụgbuchichara ha niile na famili ha na ha niile na famili ha ga-agwụ ha bịa mere ya omenala ọha ebighe ya ozu ya ya eburulawa ụmụnne m ọ sị na ọ otu a ka papa ya shiri gbara lowe bịa kọta ihe gaga ọ na ihe mere na ozu nwunye igbo na o doro lekwe ihe mere ahụ ndị obodo ụmụnne gbara ga soro ya gbachighachi the man ahụ ozu nwunye ha hụkwa na ozu ya ka o doro nwoke edere were degedege ihe a ga-azụ ọwụghị obere ego papa ya asị na ya agaghị etige 1 naira ya na ya ga-azụ na ọ bụrụ na the man chọrọ iburu ozu lawa ya eburu ozu lawa na afọ ya gbawuru isi ya ga-etige na ya jụrụ nwaanyị ajụjụ for 1 week jụọ ya ajụjụ for extra 3 days landlord nyere ha na this man owu dibịa jụrụ ya ajụjụ naanị ya sọsọ ya kpọọ ka this man jụrụ so enwere ihe o nwere ikwu onwe onye ọzọ jụrụ ajụjụ ahụ still nwunye ya so enwe ihe o nwere ikwu before ruo nwunye na ka ọ jụọ ha kwara ya so enwe ihe o nwere ikwu ya gawazie ịṅụ ọ ṅụkwana ihe ibe ịṅụga ya okoro nwa bu n'afọ na docha ya enwere ya n'afọ chefuo na adọwa nwa eriri afọ na-eso abịa nwaanyị mba nnọ mza na ọwụ tempa ya chịrị jụ na ọwụ ụmụnne mama ya bịara bịa buru mere dị man omenala buru ozu nwanne ha nwaanyị laa ga-elie ya gwa ha na ga-elie n'ụlọ na ha buru ya lawa na ha ga-elie otu ya jụrụ ya na ya jụla na ha buru na ha ga-elie ha ebe buru nwanne ha nwaanyị wo nwunye wo mama ya ga-elie sisi dat na mpa ya agaghị akpụrụ ya nwa ebe ha liri nwanne ha nwaanyị na ha ga-akpụrụkwu nwa ya nwoke mpa ha si ya akpụrụ ha kpụrụ na nwa ha na ọwa gburu oshi ka ọbara oshi ka nwanne ha nwaanyị jiri mụọrọ ya nwa na ha kpụrụcha na enweghị ihe ya chọrọ inwe anything to do with ma that's nwanne ha nwaanyị a ma ya ma nwa ọ mụrụ dị ụdịghị ihe o mere na ọ dị too much na ọzọ ada nne papa ya nwanne mpa ya ka ada gbawuru isi gba n'ala sị na na-eme ya eme ba mpa ya n'ihi na ọ ka etoro mpa ya ba mpa ya na ole ihe ọ ga-eji dị ọkpara ha nwa ha ọbara ha ọ reject ya n'ụdị a maka gịnị na nwa kwesịghị iji ihe nne emetere na na-eme ya eme na ọnwa nwanne nwoke ọ gbata isi gba ya na ha gbenga na ada nne papa ya jidezie ya nwa na ọnwa ya nwa nwanne nwoke ihe a na-akọkọ na nwaanyị mba nọ na ya dị 2 years ya ma ihe amaghị ihe ya niile wa akụkọ akọrọ akọ adanne ya akụkọ a niile adanne ya jụ na ha agaghị akpọ nwa nwanne ya nwoke na-eme ya eme na ọ sị nga ya dị ndụ na ọ wụbara ya
na ọwụ nwa amụrụ na ime marriage, na nwanne ha nwaanyị metọrọ nwa ha, na nwanne nwoke nwere right ịjụ, na ọwụ na ha taa bụrụ ozu nwanne ha nwaanyị, na ha agaghị akpọrọ nwanne nwoke, na ha ga-emeri, na ha kpọrọ nwa ya dị nwaka na ugbujie ya na nwanne ha gwengam, nwanne papa ya ahụ gwengam na ndị umerene. Otu a ka emegide ada nne papa ya adụta ya nwa, na ọkwa na ada nne nna ya zụrụ ya, rezie ya, zụọ ya ma na university. Na for one day ya tọtọ ihe mmadụ, ya ma ihe na-aza mmadụ denwere ihe ya tọ, even ya hụ akpa mmadụ dowere akpa ya shi ebe ahụ pụọ, to avoid the land no mgbe ihe afụrụ ya na-ezere onwe ya, chọghị akụkọ ya na-atọtọ ihe mmadụ mgbe ya tọtọpụrụ tilingana ugbo ya nọ na nwaanyị mba nọ. Na mgbe mma ya nwụchara, ihe a mechara, o nweghị mpa ya nọrụdoghị 5 months ọ lụọ nwaanyị ọzọ, mụọkwanụ nwunye ya bịa mụọrọ ya otu nwoke, ụmụ nwaanyị 3, ọhịa na nwunye ka abụọ mụrụ. Now diọkpara nwunye nna ya ekpitekpe irie mgbe ya lọtara ka ya rụọ ụlọ, ọ na-agwa ya na enweghị a place here, na enweghị a place here, na enweghị a place ebe a. By then mpa ha dị down, oji ha ahụ. Ọ na-agwa ya na enweghị a place ebe a. Ihe ya lọtara wee ịrụ ụlọ, lọtazie ya wụ na mpa ya eji ha ahụ, mpa ya dị down, ya eme nga ya ga-agba eme, laghachi ha ebe ya shi. The news ọzọ ya nwetara wụ na mpa ya na ọnwụọ na n'ụlọ ọgwụ ya kpọgara ya, ụgwọ hospital bill, everything. Ọwụzi nwunye nna ya lekọtagazie mgbe discharge ya elo. Oruzie mgbe mpa ya nwụrụ ka elizie mpa ya half brother ya ajụ that na ọ ya nwawo diọkpara nna ya, na ewelara mgbe mma ya nwụrụ ọnwụ ihere ka papa ya jụrụ ya nwa, na mpa ya rejectri ya, o meghị accept till ya nwụọ. Therefore na ọ ya nwawo the right diọkpara nna ya recognized. Ihe bido ịpụ ọka, ozu mpa ya dorokwa na mortuary. Ya lọta ya gwawa ya sị na ya na ya abụọ agaghị ado ụlọ nna ya udo, na onye kọgara akụkọ agwakwara ya na amụghị ya na enyi na amụrụ ya n'ime marriage. Ewerekwu nta wepụta ya ndị obodo amagara ya ọnụ, banwara nwanne ya nwoke si repeat hekwere onwe ya ọzọ, na ya wụhụ nwa amụrụ n'iko, na ha eduru nna ya aga lụta mama ya. The fact na mma ya kpara agwa ọjọọ nwa otu o shiri nwụ, ọwụ ihe nwa ha nwoke ga-eji ebi iji ya, na enwekwadoghị mgbe mpa ya kpọrọ ndị obodo na-adị ama ama na nwa na ya ejizikwa ya mere nwa, lekwa onye ka ewu diọkpara ya. Enwe mgbe mpa ya o meghị official na ihe ọkọgawo ọnụ ka ya, na mpa ya dịkwa na ndụ ekwugo ka mgbe o kpọrọ ya gaa ụlọ ọgwụ, ifu ndo na ya onwe ya nọ dị ya, okporo hụ nna ya ga ụlọ ọgwụ, ọ ya nwoke diọkpara na okogaghị ugbo. Onwe mgbe mpa ya rejectịrị okporo ya ga ụlọ ọgwụ, ọwụzi ugbo ọ nwụrụ ọ na-achụzie na ọhụụ ya nwa nwe isi obi, na oke ya nwa ala nna nwe ihe niile ya na ụmụnne ya nwa ga-apụta kpọrọ unu na-emejie ihe nna ọnụ, mana isi obi a na-ebe na ọ ya nwe ya enwe ya na-edoghị ya. Nwanne nwoke jụ na na-eme ya ome ihe anwụnwa, ime ihe eme omeke eme, somebody ga-agakwa n'ụnụ na ya nwaka ya ga-akpata ya, chọghị iji ike sonye ka hapụ isi na ya emeghị intimidate ya, agba ya nkịtị were ndị ihe ha ndị obodo n'aka, ndị obodo na-ekpekwere ikpe, mekwere ihe ya egazi otu o kwesịrị. Ada nne papa ya wanti ya nọkwa on his side na-abara ya nwa si ya chọghị ụmụnne abụọ, 2 brothers nwanne nwoke mụrụ, na-enwe ihe na-enweghị isi bịa sewere na-abara that one abara abachiri ike. So otu iji chi iwu okpolu ị nwere nwanne nwoke tụrụ m na-achọ ka naanị ṅụ biri for what? Ihe a niile na-aga, nwanne ya nwoke ahụ ajụ, enye nsogbu, ekpo ọkụ, ekpo vuvu, enye nsogbu, aga dibịa, eme ihe niile, enweghị ebe n'otu ji ofu aka, ihe ọjọọ niile ya na amaghị aka nke ọ na-achụ ya. O ruo mgbe a na-eli nna ya, ya ga-azụ igbe, ezigbo igbe dara oke ọnụ. Nwanne nwoke ga zụọ igbe ọwụ aka kọrọ plank tee paint na ihe eji eli nna ya. Eruo na mortuary, ndị mortuary asị ngwa eli igbe, ya tọrọ ha igbe ka ọ sị no na lekwa igbe na ọ ya nwoke diọkpara nna ya na lekwa igbe, na aka ntị ya mara ya from the mortuary there na ọ dara ụda, onye ọbụla nụrụ ụda ya, ya odogodo ha anya that na ya nwawo true son of his father, n'ihi na ya gbara dimkpa ote mpa ya gbara, ya nwa yiri mma ya opere mpe, akala ya gbara ya na o doro ya anya that na ya jọsụrụ na-agbaga ya nkịtị. Ndị mmadụ abanwara ya, ndị obodo soro bịa banwara sa na mortuary ka a ga-abịa kpa akwa isiokwu ihe akparala akpa, ikpe kperele n'obodo bịa ikpe. Ihe ọ bịara ngala ugbu ene na stiri ruo ugbu a jụbekwara nwanne nwoke ha atụkwa isi ọnụ mara otu esi eli nna ha, na ihe ahụ butekwa nga mgbe ọhị na-eji nwoke a nwụrụ na ọwụ nkịta na diọkpara ya azụtala igbe. Ha asị mortuary attendant, biko lekwe diọkpara this man, tiga yi nwa nwoke ahụ n'igbe a ka e burula, biko ha hapụga nwoke a ka ama wishi mebiri ihe na ọwụ taa ka esi buru nna edoga na igbe ya zụrụ eburu lọta.
egwucha ili mee ihe niile ekwere nna ya aja mee ka ịshọ na ihe niile gara n'anya ya 1 naira onye oge gagakwana ihe na 1 naira oji ya eme ka ịshọ na everything gara ọfụma elicha mpa ya laghachi nwaanyị mba nnọ mza nwunye nna ya ya kpọla severally na ọ kwakọ ihe gaa na the other 2 rooms ebe ha ji mere ebe parking store na ihe clean ebe ahụ buru ngwongwo ego ebe a na ya chọrọ ibutu that building ụlọ nna ya ahụ ka ya rụọ ụlọ ya chọrọ ịrụ ebe ahụ ka aha ajụ na ya enweghị ike ime ya gwa esi ya na ya anaghị arụ ụlọ ahụ ka ọ hapụ ịbata n'ime na ọ nọrọgodo ebe ka ya rụọ ebe a na ihe ọwụ na nwunye nna ya na ya agaghị evict ya na ya ga-achụpụ ya ga-achụpụ ya ebe a ya enweghị that right na otu ego na ya n'aka na ọ nọrọgodo na 2 rooms a ka ya kwapụgo ụlọ ochie nọ kọọ ya ụlọ ya chọrọ ịrụ then ọ batazie mgbe ọbụla o ji chọ ịpụ na ya agaghị achụ ya after ya anụghị n'ụlọ nwunye nna ya ajụ na ya wụ na ya kpatara ego na ya ga-azụrụ ala ka arụ ụlọ na ebe lugbo ngalugbo ya nọ na ọ dị ede nwere ngana na ọkwanụ nwa ya nwoke ka di eji mere dị ọkpara na ọkwanụ nwa ya na nwa ya nwe isi obi ya jụọ sọ ka ya na-abịa gakwa meeting again for this one ka ya na-aga okwu obodo gbagharịwakwa for this one na nsogbu ya dị ready for her na ya ga-alọta na ọ dịkwa ready ya amaghị ha na moto lash information ọzọ ya nwetara wụ na ekidnapụla adanne nna ya nụtara ka e zụrụ ya nọ on his side na-eme kishon eziokwu kwụ ọtọ adanne nwanne papa ha ke nwaanyị nọ na-ekidnapụla ya sị ile ihe ha ga-eme ihe ugbu a na-echene ka ndị ahụ kpora nsọ before mara ha kpora nsọ so nye ha 30 million ọ wee go ntara ka ihe mere organize may involve police he disguise onwe ha before mara by the special grace of God egide otu onye n'ime ha ya kpoo nwanne ya nwoke n'ugbu ahụ nọ ya wawo onye leader chief planner of that mission nọ ya nwa planner ya nwanyere information eji ga bute ga kidnap the woman ọ ya ka gara release anti ya ntara anti na na obi mmapụ nọ n'ụlọ ọgwụ 1 week chukwu eme nwanne ya nwoke ntara arrest gide nga ọgbaje ọ chọrọ idisapia ha gide ọ nọ na waiting trial na ihe nwunye nna ya na-ekwuziwo na ebiko gbaghara nwanne nwoke na ya amaghị mgbe o were ihe ka o were na ọ matakwa na ọ naanị ya na ya bụ nwoke na enwe ihe mere na ọ wekwala naanị ya nọzi na ya onwe gịkwa dụwakwa nwa ya na ọ wụrụkwa ụlọ wụrụkwa isi mbereji kama ọ bịa were ka ya gawakwa n'ụlọ ebe ahụ si ya gawa nọrọ na ebike kwekwele ka otu mkpọrọ nwa ya nwoke nwụọ na ebiko nwaanyị mba nnọ mza ọsọ taa ka nwa ya na-akpọ na ya emecha na blọk ya na m judelu unu na ọ wụrụ na ole ihe ị ga-eme ụmụnne m na-anụkwa ụwa na nọ n'ime enweghị ọ na-ewe foundation mmadụ ibido shake we mee na-arịọ ya si ya biko na ekwekwele nwanne ya nwoke nwụdị na ebiko kpoo ya be 2 weeks ago na ya akwapụla na ya apụọla from ga ahụ si ya pụọ na ọsọkwa ya pụcha kpamkpam from the compound ya ga-apụ ma o make sure na biko na enweghị ihe mere nwanne ya nwoke ya jụwa ya sọ ya eji nwa ya nwoke na ọ na-ekwu ka eji polisi bịa mee nwa ya nwoke arrest na ya nwere mgbe ya bịara polisi ọ bịara ebe ahụ bịa mee the boy arrest si na onye dira sọ ya nwa ya sị mba na ọwụ n'ụlọ ya ka ọ bịara ochi ya sị mba na somebody gara kidnapping egide ọkwa ma ihe a na-eme ndị gara ihe na-eme kidnappers na ọ si eme ya gaga gwa law gwa polisi ma ndị ji okwu that na ha just mee na nwa ya nwoke ha natara egbe ma gịnị na no problem a confirmed kidnapper anatara egbe natara asachiri nweta ihe niile information ma ndị otu ya arụchatara egidere ụfọdụ agba ọsọ wọdọfụ ndị ka ahụ emasịsị ndị ka ahụ lawa ka ọwụ law face ndị ka ahụ ya bịazi so wepụtara ya onye ka planụrụ detin onye the master planner na ọ na-arịọ na ọ ga meet ndị ji dị okwu gwawa ha na ọ otu mkpụrụ nwa na ha hapụrụ ya na nwa mba nnọ na mgbotowara ya ụmụnne akụkụ ka ha were mụrụ akụ na enwe onye ga-ebe n'elu ụwa otu mbịa ụwa buru ibu na ọ ga-abacha onye ihu na onye azụ na ihe niile na a na-akụ ngadụ mgbe m hụ na nọta akụkọ ashiri ga from mmanya isi ike mmanya ji aka egbuo onwe n'ifu ndụ na mmanya gburu onwe na kempa ya mere by iji reject ya because of mama ya na ọka ahụ ya the worst na ewuru nwoke nọ ngana wụrụ nwaanyị nọ ngana na-ekwele ka nwa bụ iji ihe ọpatụ na mere ọwụ na ikporo nwunye gị ụgwọ ọ ikporo di gị ụgwọ elele anya mkporo m ụgwọ ahụ gị letuo ebe nwa gị nọ cheta na ọ wọbara nga ọyọ blood ofu onye na-amụ nwa na ahụ niile ya taga taa ihe niile agabigara
na ọ bụrụ na ọ wụghị ada nne nna ya, ọkwa nna nwaanyị esighị ike, ọ wụghị onye eziokwu, ọ wụghị onye obiọma, ọ wụ na ọ nakweta, ọ wụrụ this some of this ada nne ndị ka isi na-arụ mma nakwa ndị umere na-ene akpịrị, onye na ịma ihe na-ewu feti ebe ahụ. Mana ada nna ya jụrụ ajụ kporo ya zụọ ya, even though na mpa ya na obiri wit nwaanyị ọzọ mụgoro nwa gawa dịra ya azụ na ọwa ada nne nna ya zụ, ọ wụ ihe eji mere nne taa were emere ihe niile. Nwaanyị naanị nwaanyị ahụ ga-asị ya ngwa ihe ga-eri eshi ya ga-eri eshi ahụ without ajụjụ question. Na nwaanyị a reziri eme ihe ya wụta even though na mpa ya dị ndụ. Na ọ bụrụ na ị nọ nga gị na onye gị na-ebi wa adult, onye gị na-ebi gị na ya wa adult, onwe ihe o mere ṅụ ewerele gị transfer ya pụta ụmụ ụmụaka na-ebi iji ihe nne ha ọ nna ha metere, ọrụkwa ha mma. Ụmụnne m, ọ na-ahụ na n'otu ụwa na-arụ ọ ihe m sị ma bịa gbotere ọnụ ngala na taa. Udo dịrị ọnụ.